The way camera gonna like give you your last. Okay. Last off ma. Last off ma. Tanwa. Yeah, it's around POS. Huh? Whatever phone, no? Okay. Get him, she put any hotel. Welcome. Salah hot. Eh. Ah, Amara Chukwa say you want your bed? Anambra State. A bed na number. Ihe ala. A bed in here. Ụmụ Abanike. A bed no bad. Ụmụ nka. When I hook a mother she a pronounce a bush. You want wooden part to pray to be my big. You bagoting gagwam say when your number. Fake a number man. Umwe go pena family. Nemjishi came up in Naganda. Well, at who gazo. Well, at who gazo. Go share my account. Mago de Bakam. Eh? Mago de Ebakam. Mba, amaghị isi. Mago je Makam, Ojayakam. Mba. Well, I don't know who. They will even ask Yadikam or you want your man a Bakam. Nigga had endo. Eh. Paga Wonyara. Mba. Nigga was Arabaya. Mba. And when I want them pagging them as them was a cosico. Mba. What of one mago? Mba. Ariam on a family. Ariale Kapan. Ana go Siri Ike. Eh. Ana ke Pakawana Kanri. Anab. Oshitarika. Ana Siri Ike. Nagahana. But what no says a cack in a Monaco Branga Beta Koshigeze. Upon no says a cack in it. Ana Siri Ike much. I hear my marriage. If Ana Siri Kagaraga or take a Rike or give Ana Siri Kagaraga, give them Gata Koshigramese here. At Lanya, I told that thought you here. I get she can chat, get it away, you short here. I thought the legacy check we can when the area back pancake. But I gave my passing when I shriek. Magon around. Mba. Mmanụ mụ na ụmụnne m nọ. Both from one nigga. Onyi. See the officer. Onyi. Check up boy. Marcy saw I will let get here. Onyi come na ah. Ọ na-abịa. Na-ere. Yeah, Onyechi. Sa. In your yatra. Nyawa. Okay, can't be co air. One nigga why I actually call Wayne Homer. Maggie Mompag Lotta. I told that touch. Because see how Korea go log, a may allow bar. You know him crew. Why yarn she carry manna? Eh? Wagawa, can may interview na. What call letter allow? Ọmọbe. Can wait for throw. Ọmọbe. Eh? Ọmọbe. Die, or by his shrine you can don't know. Hotel, not it. It got for le. Afọ 20 na anọ. Ya born and no. I got all aqua had to. Eh, ọ gara n'ụlọ akwụkwọ. Hello, LA here grow. Nursing school. No, so. Arabo, she, Maka, Tapu, them pay Haja bagain. Eh? Them pan them Pahaja bagain. Eh.
Why not? Them Panama. T. Onye conductor gbala ga enyi mbụ. Vulcanizer kwado. Mba. Ọkada kwado. Mba. Iji eri ọrụ na nrọ. Mba. Iji akpa ajọ otele. Iji akpa ajọ otele. Amaghị. Ajọ otele gị iji akpa ya akpụ. Congratulations, nna. Uteka nwaanyị na-amaghị nwoke. Ọ dịkwara gị nwa n'aka ma burukwe n'obi na ọrịa dị. Kpọọ nọmba gị mana ịkpọ nọmba gị bụrụ n'obi na onye ọbụla akpọrọ gị. Ọ dịrị gị mara onye dịrị gị mma gị chuzuru onye chọrọ blọkụ ga blọkụ. Nna. Congratulations. Genotype ọ gịnị? Blood group o? O positive. Na bọnụ. 4758. Congrats. Thank you. Lanya. Ehuru mmiri ka ihe ji bịa ebe a. Bishop, I'm actually, I'm interview, I'm serious. Whatever and interview the other day, gave you a brema quada call. Oh, sorry. Bishop, people's now call rubbish, now call bullshit. Let's go. But yeah, man, when I come nonsense now, but now I'm serious. Let's go. Just let's go. Mem interview. I got make interview also, madam. Chiaka giga choroti. Bishop, listen. When we keep make here. Before listen. Before me make interview again. Esebumana. Bishop. Diga ho na or half flag na. Gini separate ele. Yes. Jima akwụkwọ divorce. I'm not joking, and I'm serious. I'm not laughing. Do you see me laughing? I'm not laughing. Oh my God, key. Oh. My kid downstairs. This my Ebenna parking. Okay. So I'm bad. I will take key. Give me key at yourself. I didn't know. So come down. 1 second. Come down. You can name. Oh, give me key at 1 second. Can't you go to our way out? Can't you go to our Pakistan? Let him paper divorce with the wrong key and wrong fact. I want divorce a look for key. But I've been na parky. I've been the day had him back. Name or say something for here. I got my men. I forgot me key. Come a pair. Ay, nah, Ay, no. Bishop, you can't make interview. Can never put here. What the drama quarter divorce to get here? Oh, okay. If we are Bishop, I saw me go send you Biko. Okay. Oh yeah, they here. Now, Bruno be that like how can be because by normal, you can say damages.
but I overlooked. Ọkwa ya go gị mgbara, ọkwa sị ga-apụzi ekwuzi na. Ọkwa m na gị na-arụ ofu ya ka m na gị bụ ofu na. Oh yeah, bilioto. So a divorce all now, and Bruno be that na make charge interview. Only all bira to you. Briano be nega upon number. Yes, ma akpọ nọmba m ebe a. Ukwoche. Dene takwara no go tele before here we no to tele gị ọ maka of if ola na di mgba. Mba kita go buziri ibu sef. Nani ya now? Nani ya? Kita go buziri. Guy who Kita go buziri ibu. wepụ aka na akpa. Okay. What we I don't know. So get go come there. Bịa were phone. Ka m pụta oche. Yeah, Bishop. Now Tom that touch from you here. Oh, Hey. sorry. Hey. Sorry. Tom that touch here. Ichanda na azụ ọkụkọ. Ije yi panta ole? A day, two a day. Aha gị. Ifeoma Okoye, Ịdị afọ ole? 39. Ese ọgana. 39. M ga-eme 40 December 19. Ụmụ ole ka ị mụrụ nwoke a gị na ya na-anọ? Ebuo. Iwe onye ebe? Onye Anambra, onye dunu kọfịa. Ebe na dunu kọfịa? Ukpo. Ebe na ukpo? Akpụ. Ere olulu oche ahụ Chineke agbaghị ọkụ. Ere olulu oche ahụ m na-ajụga jụga nrotu Okay, nga. sorry. Na-ajụga jụga nrotu nga. Sorry. Ke bịa nga ere olugere m oche. Ị bịara interview ke na ere olugo oche. While ị makwa sị wo second hand. Atam that thing. No shafuma. Ke he mere nepụrụ gị ji bịa gị nga bịa na ya. Anya beha anya Bishop. Ele mere nepụ ji bịa nga m jụrụ gị ma anyala gị ma anya beghị. Ele mere nepụ ji bịa nga bịa na ya. Nepụrụ gị Anya beha anya. Ọ bụrụ Ele mere nepụ ji bịa nga bịa na ya. Bịa n'ihu bịa nọrọ. n'ihu ka ọ nọ. N'enye anya ebe a. Anya beha anya. N'akụkụ ara gị ebe. Ama m ịmara ihe na-ahụ n'anya ebe a ka m na-emetụ aka n'anya ihe. Anya bere anya. Onwebedi nene ya nwebe anya akwabedi bi amatabedi bi. Bịa ọwa ara ya agba gị. Nọrọ ọdụ m na Chineke agbaghị ọkụ. Ụdị mmadụ gị ọwụ ịsama ahụ ga-ewere sponge eji asa ite ịsama ahụ. Dịra nga bịa agwapụsa anya beghị anya. Bishop amatabedi beans. Lanya, madamu, ma ị ga-akwanyere onwe gị ugwu ya ma ebute gị ya. Just all before. Ị ga-agụ ụra. Mba. Ụmụ nwoke tarala gị kemgbe gị na di gị afụrụla. Onwebe. Ị ji aṅa amụ. Mba. Onwe onye gbagashịkọshịka na famili unu. Mba. Ọrịa ngwere ọ nọ n'ụlọ unu. Mba. Ọrịa nkịta. Mba. Ụmụnne gị ọ dị ole? Anyị dị 3. Enwere nke wụ onye ara. Mba. M si ga-eru olukwulu oche ahụ again. Oh, sorry. Ịma na anyị na-eji aka ya, ịnọkwa na na-enyo ụra aka na-ezuzu. Onye ara agbaala ahụ gị aka ntị mbụ.
Mba. Ege ta nwoke tawa ga ege enye load mkpu ineti. Bishop Adima eziokwu. I don't think. Kemgbe tawa nwoke nyu bembo. Mba a na-anyụ mana iti mkpu a ọmaghọmarụ. Ije etili mkpu. M na-eti mana o depend. I don't know. Load mkpu ineti ele depend na awa obezo na onye metere gị ka onye na-emete gị. Okay, enwere m ike isi ịmagudi ha, you know. Enwere ike ege enyu gị sị gị na. Nsi adị m eti mkpu. Otele kwechiri otele. Pokrepo otele na eti mkpu. Ashim odego. Mba. Genotap ogo. AA. Blood group ogo. O positive. Bon number gị congratulations. Ke country no? Canada. Bon number. 091 36 45 13 65.